ichie nwa bụ nwanne ala ọzọ afịa ọ na-ifite ọgwụ arịka ọ sị na ụmụ anụmanụ adị eji ike aba n'ọfịa ebutere ozu agụ ụmụ anụmanụ adị eji ike aba n'ọfịa ebutere ozu agụ agụ ngwa nwụọ ebute ozie ụmụ anụmanụ wee fụọ ọfịa isi ya wee bute agụ fadị ekwe aba n'ọfịa ahụ mana agụ na-ebu ebube agụ o nwere ndị na-aza ọfịa afụrụ agụ ọfịa na afụrụ agụ si nye ahụ n'olu afọ ise ji wefe agụ n'ọfịa ndị mmadụ ada eji ike abịa dinta adaba n'ụdị ọfịa ha na-enwe dinta na-agba agụ ọ bụrụ dinta ọbụla na-agba agụ ọfịa afụrụ agụ anụ ndị ọzọ dịkwa abịa nke a bụzi ọfịa ebutere ozu agụ n'ime anụ ndị ọzọ ọfịa afọ agụ ọfịa o mere